Ndị be anyị, ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Alaukwu ajụla Nwaọhịa na Okechi otu nkịta siri ji jụ nsị ehi were chefuo ha otu e siri chefu afụ na anịnị. Mgbe ha kụkatara Nwaọhịa na Okechi ụtarị dị n'ọhịa, otu nwa okorobịa obi tara mmiri aha ya bụ Anyaegbu gbara ọsọ gaa n'otu ukwu nkwụ dị n'ọhịa ebe ahụ, gbujipụta igbeguru tọgbọ n'ala, buru ya gbara ọsọ gaa tie ya Nwaọhịa n'azụ. Ogwu niile dị na igbeguru ahụ kpọnyechaa ya n'ahụ. Nwaọhịa daa n'ala tie na chi ya egbuola ya. Ọ tọgbọrọ n'ala ebe ahụ, ike adịghịzị ya. Ha gaa tọghapụchaa ya na Okechi agbụ ahụ e kere ha n'aka n'otu n'otu. Ha kwụsị iti Nwaọhịa ihe na-eche ya ka o kulie tupu ha ebido rụwakwa ya ọrụ n'ahụ. Anyaegbu tipụkwara ọsọ ọzọ gawakwa n'ukwu nkwụ ahụ ọ gara na mbụ n'ihi na ọ sị na ọ gaghị anọ naanị n'ịta ọkpa ọkụkọ ka ose gwụ n'ọkwa. O butekwara igbeguru ọzọ gbara ọsọ gaa tikwuo ya Okechi n'ahụ. Okechi soro Nwaọhịa tọgbọrọ n'ala na-ebe n'ebe ahụ na-akpọku chi ya na arụ emeela ya. Oge ndị na-egwu ili gwuchara ili ha, ụmụ dimkpa ndị ahụ na-enye Nwaọhịa na Okechi anụ onwe ha n'ọnụ ọnụ gaa n'ala ebe ha tọgbọ na-eche ọnwụ ha, kpọlitechaa ha kwụba ha ọtọ. Ha kwụrụ anya mmiri na mmee si ha n'anya na ahụ niile na-ehudata. Eziokwu, Nwaọhịa na Okechi egosila na dimkpa bụ mmụọ maka na ha akọwaala na tupu e were aka tigbuo dimkpa ahụ zuru oke, ọ na-adị ka e siri n'ọkụ. Ka ndị gwuru ili gwachara Nze Iheegbu na ha emechaala ihe o ziri ha, o nyere iwu ka a kwụsị iti Nwaọhịa na Okechi ihe ka a kpụrụ ha gawa ebe ahụ ili ha dị. Ka ha kpụụrụ ha na-aga ebe ahụ, Nze Iheegbu nyere iwu ka e nyekwuo ha ahụhụ ikpeazụ oge ụmụ okorobịa ji ụtarị na-ahụ ha ahụ ka Udenkwọ mịịrị obojiri ya baa n'ime ọhịa pịchata osisi gbara ọsọ ruo ebe Nwaọhịa nọ were ya sụlaa ya na ntị wogharịa ya, Nwaọhịa tie mkpu akwa, ala maa jijiji. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.